Lady Chidi Roslyn ehi ahụrụ ike nwanyị ọma ebe nwanyị bekee ezi nwanyị one of army n'ihi ọ ihe wụ ụmụ okorobịa obodo unu gbakọrọ tesie gị ya n'ihi ọ ihe wụ iwu mother of all ya wụ n'ihi ojoko ekwesịrị ete a na-etuga aha ote gị na-erekasị a na-etuga aha gị na-efe m dọla fewe m dọla na itoruru ya onye ọbụla Chukwu nyere ndụ ya kelee ya ebe ndị ọmụlọ ga-anụ nkụta anyị taa awa wish na nna gori ndụ Nze Benedict eze nwa ihe ahụrụ ike hawa wish na ọ dị ndụ taa na nkụtụ njinji ga-agba nga ọnụ taa mana ebe ọ na-anọ dị ya ụmụ ya anị asị onye mụtara ụmụ aha ya efu aha nna gị efudo nne gị uwe ezi nne nwaanyị ọma lọlọ Rozana ogbenye alụ dịkwana onye lụrụ ya n'ụwa ọgaranya ihe ma ọ zara n'aha ọ ihe ọwụ. Your mother is an elegant woman. Echi m hụrụ nne gị na airport unu si US na-alọta bifo enwe dis COVID-19 nakwa eche mba mma gụwa agbọghọ ọfọ ntakịrị mbịa gbaa ya titi nwaanyị nọ 100 and something years still ya kwụrụ chi ma ahụ sie ya ike onye bi ezi ndụ Chukwu enye ya ezi ahụ ike mama ụnụ gbalịrị zụgide ụmụ kpe ma akwadogo nwoke 7th child ọkwa ihe wodo child nwaanyị ọma mfat m nwa na-akpọ gị ugegbe ezinụlọ ọ ihe ewu mirror of the families ya wu ugegbe ezinụlọ mirror of families ma ndị nọ n'ama ma ndị nọ n'ụlọ you are mirror unto them. Biko demere m ihe m na-eri achọrọkwa m mbi Igbo anye m ọkpa ma ọwụzobo ma ọ wee kụrụ aka m ka ịmụ ihe m na-eri kwa ihe ndị USA you know me now ezi nwanyị one nwanyị bekee don worry anyị na-abịa Maggie Maggie ngwa ụmụnna gị lachala ka ego ba abịa onye gaji ụmụnna ya kwesịrị ibu m ụzọ kwado biko bịa ọkụ gị ijiji bita nka bịa gị bịa n'ezi ezi mmiri a na-ezo ihe awa oge mmiri mma na-ada aga ihe beketara n'otu ndị ọkwanụ na n'ihi bụ n'ụkwụ ke sa gịnị ka ịbụ n'ụkwụ kebe bụ ya gaji asị gị na anyị gaji ịgba nzọgbu enyi mba na ịchaga ụmụnna gị anyị gaji ịgba nzọgbu enyi mba enyi agwagụ na ụmụ yut mega riot agwagụ na riot ka anyị gaji ijiri gbaga sopido iji azọgbu ndị mmadụ ite onye n'ala n'iyi ọ bụrụ ebe azọgbuole mmanụ na ndị ọgọ m ebo m ihe m na-eme gị ebe ka ị gaga ụmụnna gị ị ga-etu nwa silipọn gbaga n'ụkwụ gị ije ụmụ nwaanyị alụpụrụ alụpụ na-aga ma ha bịabe nna ha ụta amasị di ha agbalị gị gaba ịkọ m ọnụ gị yi gere mbut Chineke mere ebere gị were ọnụ gị kwuo esi agachi ụmụnna m ichọsị mruo nga ahụ m dresi anyhow mruo nga ahụ m wuo onwe m awara awa akụ ha ekukwa na m ekiri ekushi ọhịa itu gị biko ị gị lee anya otu m chiri kwa njike ọwa otu ndị USA ndị nga anyị nọ US ọwụta anyị na-eji akwa njike site n'isi from head to toe ọwụta ka ha na-eji akwa njike anyị a na-agbado lasị ndị nga anyị biko eji m ụmụnna m achọghị m ịna akụkọ ndị USA ote akwa njike ndị USA shigo ote akwa njike ịchọdị na akụkọ ya ka di m onye jighị ha m afọ di m akpata dị ego di m ji ego kịrịkịrị gị si onwe gị nwa ọgọ si onwe gị nwaanyị owu mmiri ka m di gị nọ na white asị ngụ ememe ha na-asa ị ga-arị ọcha ga-ebu asị ngụ na ihe kpacharakwa anya gị ka ibu na cherekwa ibu igbe eleghị ibu kọsi ihe ndị eleghị ibu na gịnị ka ibu gị ekwe na m anya ele ebe ibu ihe ndị agaje igbe na ibu eje etekele gị by surprise kuewu present m ga-enye Roslyn nwaanyị ukwu nwaanyị bekee ka e nwee present ị ga-enye ya present maka ọrụ ole ka nwunye gị nwaanyị ugba gị zọ prezidenti ibu agaje ọrụ ole na betide nwunye gị nwaanyị bụ Lady Chidi ehi ahụrụ ike gị zọ prezidenti
esi nwunye m nwaanyị mege bede nga wakwa gị si jida esi gị were apụsentị n'elu bed esi ahụ ka nwa mmụọ nwụrụ gị ọdọ ọkwụlịkwụlụ abịago gị si nwere oyi mkpụrụ obi o rere nke nwunye gị ugbu a gị gbakee tụọ white ọcha ele ahịa Mary Magdalene chọdụ m ichichi ọchị ike maka afọ ala anya m nke m ji nelite ya elu ya emege kọpụ anya m elosho amarasị nke agbagolitebele se emelitele m na age so oge ole ga-anya ugbu a ihe a prezident m chọrọ inye ya nwa obere akpa m bụkwa n'ebe nwa obere akpa ya akpa m ga-eji mee ihe dị aṅa ịma anyị nọ 21st century ugbu a n'ime 21st century ha anyị na-emewo clearing and forwarding clearing and forwarding ị ga-awa agent ndị clearing and forwarding very soon meaning what? Thank you very much for that responsibility question. Answer ya wụkwanụ in 21st century gị ile mmanụ gị clear gị forward so dị afọ m were present m forward ọrịa nwaanyị bekee were kwanụ nwa obere akpa mbụ mee kpụkpasịn meaning ntụtụ ihe amagacha nga nna m ka ụmụnna m oteru mmiri dọrọ mgbaraka ya lowe ma rice ma mmi nkwụ elu nkwụ ala ihe ọbụla nọ n'ololo ebumielo ihe mụtara n'aka nne di m ihe ọ na-arụ ọkpụkpasị ma eru mmiri ma ntari mara ọka ma ngụcha akara japụ ka enwechi m ike ime isi ayịra m ha kọntraktị ahụ ka m jiri aka m mee akara japụ ihe ahụ akara aka m bet ha downgrade m bet aga m eji gbukwe ka onye mere ka ihe ọnụ hey itubom unu gwọgala m si unu gaga ilega m ton nwa agbọbịa ata wodo na family ehi ahụrụ ike ka m hụrụ nwa agbọbịa dị mma m nọrọ at least m rawodo na ndị ọgọ m dị do and do m gaba na ikpere jire gaga kpere ekwune ekurusi ka ịga m ibu akpa ha ihe ka ị kpọrọ obere akpa ukwu na onye ibu ihe bịa ngị ọgụkwa ọ ga-afọkwa otu ihu ka nne di m na-ebu elo ke m ga-akwa ọrụ n'aka ya ke nne di gị na-ebu elo nwebedị m ihe m ga-asa gị ịga m ihe biko dọga ha abụrụgo dọga gị na meshin emu bute igbe gị ebe ibe igbe aga igbe na-ejikwa n'ọnụ taa maka m gara ngwa taa ya gị gbara aka lo nga ata maka m nchi ahụ ote tiga gị na igbe bụla ahụ gị ụmụnna gị n'ọga m afọ igbe na-aha gị ka asụ ihu igbe ọrụ ka lewe elewe nna m nọchie m chim ụkwụ m sensọt mụọ maka ihe na ọkụ enarịkwula onwe gị nke ọbụla m pụrụ gba gị narị onwe gị m hụ oge n'ala machi gị nọ n'ahịa iche eleghịchiri ime mmazi nwere tineji anya ke gị n'ụzọ achọghị m apụ ebe aba branch ugbu a abịaghị ụzọ mere ndakụrụ ilige m ebe eligere ngele anya n'azụ ya ka ị chọrọ ịga maka gị kpa m aka m rie ego ka amụsụ aka ga-emetụkwala m n'ahụ nọ n'onwe gị ma nọ n'onwe m ebe ịchụzụ olu ịla m n'iyi ka m sikwe gị gwana ọ bụrụkwara ihite ụbọ ọma na ebe ka unu eruo nga ahụ gbaa gị ghewe ọnụ ya tụgbuo ọnụ nwa ọnụ ote ka m gwutu gasịrị m Lady Chidi Roslyn happy birthday ọ m ị ga-ebu ụzọ asị ya ka m wụọ ọga ya nwoke ọsụmọsụ n'ụmụnna m ọ na ụmụ di gị onye wero kwesịrị nruo ngụ a mwelite olu m gụọrọ ya gụọ kwesị ya happy birthday makwa onye ọwụ Lady Roslyn ehi ahụrụ ike nwaanyị bekee ojoko ọ ga-adị very happy ma ọnụ sọ m bịara ịghọtago ya afọkwa mgbe m mepere ọnụ m mụnwa keneri gụọrọ ya nnọọ uri happy birthday amị kwesịrị dị ụdị ihe a biko gba nkịtị iwe onye mba ihe akwa na ụmụnna m ka m gachiri Happy birthday to you, my dear sister. When I get on the way, I just do. Shy. Oh, all out. Ele hinta sramna. Come. Onye wa onye mba. Magi. Ime horo no pomo onye mba. Oh, ibu do onye ekwe. Ele hinta tori ekwe ni pereje ni YouTube. Ana m sunde ekwa na ekwe mana kwere durukwa ni wo onye.
Even for once in your life. I'm onye mba. Mmi onye mba wụ. Kịta maka agaji ụmụnna gị ebe ihe oriri gbara. M wụ onye mba. Ime ihe mere ị ga-eto ndị ụlọ unu. Ha bịa kwụrụ gị gaba iche. Onye ekwewo m. Ndị ebe ka ya esiri anyị awa kakwa onye ekwebe. Too ndị ekwe. Ha bịa akọrọ gị ekwe ga. Onye ekwe biko. Ha makọsọ. Ego niile mgbufusiri n'isi gị n'ihite ụgwọ eji arụ ụlọ elu ndị agaga kwụ anụ ụgwọ kwụfusi ụgwọ eri gị bịa ngasị m ya wụ onye mba mmadụ nke ọla mmanụ gụrụ ọgụ ngwa awụọla nga ehe gwa ka ikwu okwu na-aba na ntị ele onye karata onye na-ege ihe m ji agaji ihe ọrụ kasa ọbụ ihe ọrụ n'ọwa akụkọ ihe m nọ na a ga-esi nga ahụ ị ga-agbakọta ma o were m iwe n'ahụ ọkwa ịgara ugba gị too nga ihe dọsịrị ha jụọ ebe oge ọma ba aga otu ụmụazị ibe gị na-esi ha ha kpụrụ dị ha gị ihe abaga nga kwọsịta ihe dị mma bụ ịdị gị a mesi na m dọwara nga imebicha nna m ya aka ga-akpala m aka gapa m ihe dịka m Hamako!